abracadabra nwanna. Akwamia. Even na Christmas awe ga hana. Ngiri jiri nim. Sisi anodem n'ime akpanga. The only hope we have now na Jollity Ventures Nigeria Limited Ogidi Building Materials. Hey! Kwa ko de no. Onya ubaba dudu na dubu mba emene. Hey! Okay. Leno ko de no. Hey, Jollity Ventures Nigeria Limited Ogidi. Imani ifra na ga imani uche ga di chan amade mam onko igwu enwetere na igbu osuso gị n'obodo a onye na amade na Jollity Ventures na akpa ha na obu anya mmiri n'anya anya mmiri kwa ngwa ka mkpago okwu n'ezi onye na-ekwu okwu ya na ahịa awụ Chief Jude Nwankwo Nwankwo ochendo na ụmụ awụrụ otu akome bịakwazie bụrụ di current president na Ogidi Building Materials Association na Anambra State ba gburugburu onye a na-ekwu okwu ya na ama ya ama n'obodo niile gba gburugburu ọ baba dudu dịka isiri kọwa and mama ya na onye na-ekwu okwu ya ahịa awụ Lolo Teresa Eziamaka Nwankwo onye ụmụchukwu ụmụ awụrụ mama ochendo ị na-ekwu okwu ya na mmiri ama ehi n'anya and mama ya ọ nọrọ 82 years iri afọ asatọ na abụọ a ga-akpa ya akwa akpọwele ka nchi a ga-akpa ya akwa na 3rd and the 4th of January 2022 o rukwala o so itiela aka na tipa bụ aja jee gba mbọ ihe ị ga-eji eme Krismesi ọ dịkwa maka ihe ị hụrụ ya na-akọ ọrụkwa ma ụgbọ ga-ekpuole mmiri so ọ baghị uru ṅụọ mmanya ka anyị pụọ nwoke m ihe na-akọ stori mụọ na-apụ apụ enyi akwụghapụ aka agụ na ọnwụ nwa ga-akpa nne ma ọkpa nna ọnwa eziokwu na enwedị mgbe a tọpụrụ ngwa na mbele obi dị onye nwe ya na mma ọwụ onye a ga-akpa nwa akpa mama ya ga-akpa dị ya bịa ka anyị pụọ biko